kalịsịa wee gwa ha n'oge ha iji akpa ihe gbasara ndị Igbo n'oge nzukọ elu na ya bụ na nzukọ ka ị na-ege nzukọ ndị Igbo n'ụlọ ọrụ kara aka bụ Solid FM ịkpọzi aha sị ha chọba ya na akara 100.9 ya bụ Solid FM Solid 100.9 FM ebe a ka anyị nọ ugbu a ebe a kwanụ ka ndị chọrọ ime ihe wee nụ Igbo yele wee ma n'ugbu a agwara m unu na abụ m Chizzy a ga-agbapụ ya ọsọ okwu m. Enwere ọchịchị dị iche iche, ngalaba ọchịchị dị iche iche na Naịjirịa. Enwere ndị na-achị n'etiti, enwere ndị na-achị ka esi kewasị obodo n'ụzọ dị iche iche. Akpọrọ ha federal. Enwere local. Ndị a niile bụ ka ndị bekee si kewasịa wee ka ọchịchị wee dị mfe. Nkịta anyị ga-agbado ụkwụ n'ọchịchị ime obodo nke akpọ local government councils ya bụ ụfọdụ wee kekpọ ha local government areas. Ebe a ka anyị ga-agbado ụkwụ wee mara ka o si eme. Na m echeta oge m na-eto ọ na-abụ oge iwe ọcha na nke ojii mgbada a na-akpagharị n'ime ime obodo wee na-achọ eme ka obodo si dị n'ọdịtụ ọcha na-eyogharị ka obodo si dị na ọdịkwa ọcha. Anọgide ịfụ na anọgidere asị na ewe ihe ọgbara ọfụ ihe gbasara ugbo ndị ọchịchị ime obodo a na-ejigharị ka wee na alụ ọrụ ha dịka o kwesịrị. Ya bụ na ihe anyị ga-akpata ata bụ oke na ọlụ dịara ndị ime ọchịchị obodo ndị ahụ akpọrọ local government councils ndị niile na-achị obodo ọka otu a ha makwa ọrụ ha, gịnị bụ ọrụ ha, gịnị ka ha kwesịrị ime, a na-eme ya n'ogbe gị ahụ ebe ahụ ị nọ ime oke na ọrụ dịara ndị ime ọchịchị obodo. Maka onye ọbụla nọgide ọsị na onye isi ọchịchị obodo nke adịghị alụ ọrụ dịka o kwesịrị. Ụfọdụ anọgide asị akpọ ihe ọbụla mere n'ime obodo akpọba gburugburu na kachasị n'Enugu ebe a. O mee na Ebonyi akpọba ọchị obodo Ebonyi. O mee na Abia akpọba ọchị obodo Abia. O mee na Anambra, Imo otu a na-akpọ ha ebe ọbụla o mere a na-akpọ ha. Ụfọdụ echefugo na-ewere ndị enyere ikike ndị garekwa na atịrị ha kasị ahọpụta ha ka ha chịa ime ọchịchị obodo ahụ ị na-achị. Ọ bụ isiokwu oke na ọlụ dịalị ha ka m na gị ga na-akpa. Gị onwe n'ebe ahụ ị nọ ịgwa anyị ka ha nụ ya mara na ha bịakwara na-alụ ya. Ịfụnugo ndị ime ọchịchị obodo ị na-anụ maka ha, ị ma na-ewere ha. Anyị bịaghachi azụ ozugbo nwanne isoro tinye ọnụ n'okwu. Abụ m Chizzy. Oge ahụ ngwabazie unu oke na ọlụ ụfọdụ oke na ọlụ ihe ha kwesịrị ịga na-eme. Ọ bụrụ na ha na-eme ya ịgwa anyị, ọ bụrụkwa na ha adịghị eme ya ịgwakwana anyị ka m bịa. Hello, good afternoon. How may I help you, please? Yes, I would like to buy data to watch plenty videos. You know now, music, sports, in short, everything on YouTube. What is your budget, sir? As low as possible. Well, how does 15 naira for an hour sound? 15 for 1 hour? Ha! Talk true! Yes, with Glow YouTube plan, you can stream all your favorite YouTube videos for as low as 50 naira. Hey, what do I do? Simply dial *777# to get started. Get the super affordable YouTube time-based plans from Glow and start feasting on your favorite YouTube videos for as low as 50 naira for 1 hour during the day and 50 naira for 5 hours at night. Dial *777#, select data, select social bundle, and select YouTube to choose the Glow YouTube plan that's just right for you. Glow Unlimited. Let's party!
Sport Mall presents the 4th anniversary celebration. Come, let's celebrate together. Date 6 to 8 of August 2021. There will be lots of prizes to be won and comedy, dancing competition, spelling bee, rap battle, fashion parade, music, and so much more. Featuring DJ Cool Boy, MC Ojogo One of Solid 100.9 FM, and special appearances by Fresh Talk, MC Saint C, and Bedtime Pekin. You also have the opportunity of sending your shout out live on radio. Sport Mall is for come, let's celebrate. Come one, come all. Powered by Sport, Chivita, Solid FM, Terra Fashion House, Nestle, Indomie, Nigerian Brewers, Diamond Cinemas, and Urban Radio. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to. Oh, the number, man, on the hand. The baby came me, go the body under. The busy that we baby go to the body in the water, but I'm noble. You go to Babo, that's a noble. When natural power will always lose power. But when you don't look for power will come to you. They don't know. You don't like the jury now. Or can we just anybody? Oh yeah, the business. Oh, look at Odema, I got papi oso zibo wee kozi anu bi oya bịara kpọmkwem ihe anyị na-ekwu maka ọchịchị ime obodo oke na ọrụ dị ọrụ ndị na-achị ime obodo. Ị mara na ihe gbasara ụlọ ịhazi otu esi alụ ụlọ bụ oke na ọrụ dị ọrụ ndị ọchịchị ime obodo. Mmepe ime obodo bụ oke na ọrụ dị ọrụ ha. Kedụkwanụ maka ahụ isi ike ndị ọha? Ihe gbasara ahụ isi ike ọha ọ bụ oke na ọrụ dị ọrụ ndị ọchịchị ime obodo. Kedu maka ụzọ ya bụ ụzọ ime obodo? Ị mana ọwara ụzọ gasị dịgasị n'ime ma agụụ ma na obodo dị iche iche nke m na-akpọ footpath. Ọ bụ ya bụ oke na ọrụ dịara ịmagasị ebe o kwesịrị ịga, ịhazigasị ụzọ ka ụzọ wee gaa n'obodo. Ụfọdụ na-abụ n'ime obodo ugbu a, ụfọdụ chọọ ịlụ ịchọ ịlụ ụlọ ha. Ụfọdụ ndị ime obodo agba isi akwara na agaghị esi na oke ha, maọbụ na ha agaghị wetara ana maọbụ zụrụ ana maọbụ chọrọ ịlụ ụlọ ụzọ ka o wee na-agafe ka ọ kwa ụzọ bata na nke ya. Ọ bụ ndị ime ọchịchị obodo ka ị ga-esi gwa enweghị ihe gbasara gị maka na ọ bụ iwu ya. Onye ọbụla were ana maọbụ chọrọ ịlụ ụlọ ga-eweriri ụzọ o si aga, maka na onye ahụ na-azọkwa ụzọ nke ahụ ọ na-azọ nna ya si na ya ga-akwa ụzọ ụzọ mmadụ ana ndị mmadụ ka o si eru wee rute na nke ya ahụ. Ya mere oke na ọrụ dịara ndị ime ọchịchị obodo bụ ịkwara ndị obodo ụzọ. Ya mere ha ji wee ike bụrụ ha na-ahazi ka esi alụgasị ụlọ. Ịchọ ụlọ na abịa gosi gị ụzọ, ọkwa wara gị ụzọ ụgbọala ga na-esi ebubata ihe na-apụ na be gị, agbagasị ya gwasị gị ka ị ga-esi wee lụọ ya. Ọ bụ oke na ọrụ dị ọrụ ha. Kedụkwanụ maka ebe a na-egwugasị egwu dị iche iche? Ị mara na ugbu a ọ na-afịa alụ ndị mmadụ na-abụlesi ahịa ele ma n'obi ha ewerezi ebe ị ga-afụ ebe ehibere ebe a na-ebi ụzọ obibi nakwa ihe dị iche iche ka esi ebi egwu ebe ụmụaka ga-apụta gwuo ma egwu ọnwa ahụ
ma gbaa tontom ma ihe ndị ọzọ ọ dịghịzi ọ na-afịa arụ anyị ji ajụ gịnịzi bụ ọrụ ndị na-achị ime obodo enwezi ebe ụmụaka na-egwu egwu egbe n'oge gboo ije asị gị na ịchọ ịgụ akwụkwọ gị jee n'ọba akwụkwọ dị otu a aka weziri agba akwụkwọ ọchịchị ime obodo ole ka ị ga-afụ were ọba akwụkwọ ebe mmadụ ga-anọgide ọsị nọrị ka anyị jee n'ọba akwụkwọ na anyị ga-afụ akwụkwọ gụkwara ebe jụrụ oyi ya ga-anọ gụọ akwụkwọ ya ka ị wee na-aga nke ọma ndị ime ọchịchị obodo nke gị owele ya ị ga-agwa anyị tata kedụkwanụ maka ihe gbasara obodo ya bụ ka ihe a na-emegasị n'obodo ịfụ na ma osinachi na ihe na-ejikasị obodo na obodo dị mma ọ dị mma ụmụ ahịhịa na ụmụ atịtị ndị mmadụ na-emepụtagasị na be ha na ka esi eme ya ọkwana ịma na ọ bụ oke na ọrụ dị ala ha njikwa gị na gboo na ọ na-agba nọgide anyị nwee oge ndị ime ọchịchị obodo yi uwe ha na-agagharị n'obodo n'ịfụ na nchekwa na ahụ isi ike dị a na-ama na ewe ndị na-eme atịtị na-emepụta kedu ka esi ekpopụ ya kedu ka esi edosi ya cheta na ihe anyị na-ekwu bụ ime ọchịchị obodo ka ha sachi na oke na ọrụ dịgharị ha tata ị ga-eso wee tinye ọnụ ka anyị na-ekwu ya ka mechi ugwu elebata mana ọ ga-atinye ọnụ na anyị bịata anyị na-abịa na abụ m Chizzy. I don't carry better come home. Now I'm take kubitas. Product to them when they shake it down. Even a pile, back pain or body pain. Now I'm take kubitas back on the carry food for body. After daily work, do they feel the pain for body or you dey very weak? As a man, you know it as you suppose in front of your woman. Now I'm take kubitas be the solution. That's it good for man. That's why it good for woman. You fix the take and take kubitas for morning, afternoon and the night. Now pure root and live for we love it. They take a cut time together. Now here FM Arena International they distribute. For we learn that nobody, you know, for us and retailers, or now be one of our marketers. Make on the call 080-382-65618. I'm gonna take computers. He back of every supermarket and realization joy to wait there near you. Oh yeah, make on the put up for body. I'm gonna take computers. Oh yeah, I'm gonna take computers. Madam, you look excited. Rushing somewhere. So you haven't heard about the higher thermal Jara Overload promo? No, just me now. You get free instant gifts like TV, blender, cooking oil, AC kits, and so many other exciting rewards when you buy select models of higher thermal freezers, fridges, washing machine, generator, and standing cookers. No raffle, no draws. Oh yes, the higher thermal Jara Overload promo is available in all local showrooms, Cool World, and stores nationwide from June 17 to September 19, 2021. Terms and conditions apply. Higher thermal, always there for you. Nowadays, I keep saying "aww" a whole lot because everyone would stop surprising me. My how many kids can put the laptop for school before I wait. Okay, Aww. Even when my daughter makes me a cup of tea with 3 crowns milk. Mom, we've got you now and always with the low cholesterol goodness your heart needs to keep the rhythm of the family going. 3 crowns milk. Healthy moms, happy families. Do you know that birds find shelter during the rain? Only the eagle flies above the clouds to beat the rain. Truly, the eagle is an extraordinary bird and has become the symbol of strength, grace, and excellence. We have eagles of our time, people who have distinguished in their field of endeavor and have excelled in life by the grace of God. Their story would inspire you to go further and reach higher. So, join us on Eagles every Sunday 7 to 8 p.m. and a repeat on Tuesdays 5 to 6 p.m. on Solid 100.9 FM Enugu. You have the power in you to fly like an eagle too. Eagles is brought to you by Kpakpando Group, building lives and structures. Bread and breakfast. Yeah, we have some.
tinye m setụta ọsịsọ kwadoro anyị ihe ụtụtụ ma gawa ọrụ otu a ka nna m so arụkarị ihe ọrụ abalị etitekwa n'oge ị ga-ewepụ ihe a because a na-ete ike na ya agụ ha gụsa m egwu maka na ha enweghị ike ịpụ na-erighị big protein breakfast Jiri big breakfast nke protein dị na ya bido ụbọchị gị oge ọbụla iji nọrọ n'egwu. Pig, rich for your pig. Madam, you look excited. Rushing somewhere. So you haven't heard about the higher thermocool Jara Overload promo? No, just me now. You get free instant gifts like TV, blender, cooking oil, AC kits, and so many other exciting rewards when you buy select models of higher thermocool freezers, fridges, washing machine, generator, and standing cookers. No raffle, no draws. No, I can't miss this. Oh yes, the higher thermocool Jara Overload promo is available in all Thermocool showrooms, Cool World, and key department stores nationwide from June 17 to September 19, 2021. Terms and conditions apply. Higher Thermocool, always there for you. Nowadays, I keep saying "aww" a whole lot because everyone would stop surprising me. My hubby does the dishes and prepare the kids for school before I wake. Aww. Even when my daughter makes me a cup of tea with 3 crowns milk. After this one, guys. We've got you now and always with the low cholesterol goodness your heart needs to keep the rhythm of the family going. 3 Crowns Milk. Healthy moms, happy families. Ọ dị ma nke a bụ eziokwu ahịa flugo na ebe ụgwọ adịghị aflugo kwada ngwa gwazi ha n'oge ahazi akpa ụgbọgbọ eluo na kpọmkwem n'isiokwu anyị nke ụbọchị taa ihe anyị na-ekwu bụ oke na ọrụ dị ọrụ ndị ọchịchị ime obodo nke unu ma dịka local government chairman gịnị ka ha kwesịrị ịdị n'alụlụ unu ịma ihe kwesịrị ịdị n'alụ ị na-aka ndị a niile ahọpụtara na ọrụ ha na-alụ ya ife niile anyị si na ha kwesịrị ime ka a ga-esi wee lụọ ụlọ hazie ya kwara gị ụzọ ga-ekwesịrị ịbata na obi gị ha na-eme ya kedụkwanụ maka mmepe ime obodo ha na-eme ya kedu maka ihe gbasara ahụ isi ike nke ọha ha na-eme ya kedu maka ụzọ dị n'ime obodo gị ha na-eme ya kedu maka ụmụ ụzọ ahụ dịgasị n'ebe isi aga agụ gị n'ebe isi aga ọrụ ugbo gị n'ebe isi abatagasị ịma na ihe a bụ oke na ọrụ ha kedu maka ebe a na-egwu egwu ụmụaka na-egwu egwu n'ọbụ ebe dịgasị agaghị edoziri ndị obodo na-apụta wee mee nzukọ ha na-eme ya ọba akwụkwọ ha ewere ya na ime obodo ebe ibi ahụ ugbu a ma ebe obodo gị kedu maka ihe gbasara ogbe gị niile a na-edozi atịtị n'obodo gị ị na-afọ a ka ha na-abịa ekpụpụ ya agwa mụrụ na Amechi Ugwuelu anọgoro ebe a iji tinyere na Amechi kelere ndị Igbo Igbo ekene m n'ụnụ ma onye ọbụla nara nke a na-eti ya etu anyị si wee nọkọta anyị tinyewe ọnụ n'okwu Amechi ana m ajụ agwara m kwuo oke na ọrụ bụ ihe ndị ọchịchị ime obodo kwesịrị ịda na-eme ha na-eme ya dịka ha kwesịrị ime ya maka na o tee na apụtasị na a na-adọ ndọrọ ndọrọ ịzọ ọkwa ọchịchị ndị ga-abịa chi n'ime obodo mana ọ na-afịa alụ n'ogbe nke m n'ebe mwa si na-agba anyị ịgwa gị nke bụ eziokwu bata ya ụmụ ihe ya agụpụtara ịbịa hazi ụzọ ịnọgide ọ na-afịa alụ n'agbanyeghị na agba anyị bụ ebe isi obodo ebe e were obi ụlọ ọrụ isi obodo mmepe obodo Nkanụ West mana ọ na-afịa alụ irite ihe na ya n'ogbe ka ebe mwa si ewere ihe dị ka ọchịchị ime afụbe na-afụ ụzọ adịghị obere akwa mmiri ekwesịgara ịda n'alụ ụzọ ekwesịgara itinyere ndị obodo ewere nke afụrụ mmiri adịghị ebe a na-egwu egwu adịgwa ụlọ akwụkwọ nke alụrụ alụ ebe ekwesịrị ndị obodo na-apụta n'eme nzukọ ebe afịa akpụ ekebe anyị enweghị ihe dịka ada afụta ụmụ ihe a niile mana oge ị ga-afụ na ha ma ụzọ ebe a niile ebe achọ ịbịa aka ọchịchị ma ọ bụ ha ọkwa efuzie ka a bịara ebe ahụ ha bịa na akpụ eke eje n'ori achị ebe a ịfụ ha amagasị ebe agwụbazi asụba bekee unit voting unit na ihe ndị nke ọzọ ịgbazie n'okta nke ahụ bụ na ndị nke ahụ nọ n'azụ azụ enwe na-ajụ
gịnị mere ihe niile ji bụrụ abata n'Enugu Burus emeghe nke o meghe nke ọzọ mana enwe ndị atịcha n'ọkwa ya na ya na-alụ ọrụ ndị ahụ na-alụ ọrụ ndị ime ọchịchị obodo kwesịrị na-alụ ọrụ ha kwesịrị ịrụ daalụ etu isi wee kọpụta ihe a niile ekwesịrị ime ma ọ dịchara ka esi wee chee Chizzy ihe ị ga-ajụgodo bụ mmadụ one nọ n'ọchịchị na-eme ihe a na-atụ anya na ha ga-eme mmadụ one na-achị ka ha kwesịrị isi wee chi ndị nọ n'ime obodo na-achị kịta ịma na mgbe eji wee kewapụta lokal gọọmenti ihe bụ n'obi bụ maka ka wee nwee ike ka mmepe wee baa ebe niile were mmepe banye n'ime obodo mana ifugoni ya ka ewelu wee banye ọ bụrụ na ji aka ya wee na-abanye mana ọ na mmadụ ga-ewere ya banye mmadụ ga-eme n'ọbanye ndị a ga-ewere ya wee banye ndị kwesịrị iji aka ha wee mee ọhịa ka ọ wee ebe obibi ha na-emekwa n'etu anwa onye a bụ na nsogbu dị mana ihe niile nwere ka o si wee gbarụọ kịta mana ọ ka nwee ndị na-arụ ọrụ igugo ka bụ unu si wee dị ma ya bụ ihe iji gwa gị eziokwu o wee ka ọ bụ na ọ dị iche na ọhaodo o wee ka ọ bụ na a na-akwarụ n'ụzọ na ọhaodo ka m gwa gị eziokwu ịma ndị mmadụ metụta ha ma ọchịchị ọ na-eru ha aka ka ha si wee chọọ ma ihe ha ọ na-abịa ha ka ha si wee tụọ anya onye ọbụla ekwugo si wee metụta ya ka o si ghọta ọ bụrụ ma anyị nwa n'Igbo etiti ịma na ịgụgo ka ogbeke si wee dị nakwa n'ime agba anyị a na-agwa gị sị gị na ọ bụrụ na asị ka m were ka o si wee dịrị obodo wee kwube ị mara na maka na ọ bịa adịzi nka ga-asị n'ohodo ka ọchịchị onye kwuo uche ha jiri maka ya wee bịa hizie ọkwa n'oge a maka na ọ dị mma ka e kwuo onye e nyere ya kwuo na e nyere ya o nwekwana ihe Chukwu na mmadụ na-emere mba emebere ohodo mana agbanyeghị na emegokwa na anyị ka na-asịkwa na agha na-ewetakwa na ọ ga-adị anyị mma maka na etu anyị nọ na-ekwu ya kịta enwego Federal Polytechnic ohodo ewetara ya na be anyị ị na-anụ mana ọ bụrụ ọchịchị ime obodo ama m ka maka na ikwu nke ukwu ndị ọ dịrị anyị kelere mgbe e wetara ya akwa Buhari na gọvanọ ugwu anyị mere o wee ka ọ bụ maka na Burus na o si akụkọ ebe a wee bịa n'anya ka m gwa gị mmadụ ga-esiriri ofu ebe wee pụta ndị na-achị ga-esiriri ofu o nwere ndị a na-eme na be ha Burus abụrụ onye ohodo Burus bụ onye ọba na-ekwu mana nke a wee dịba mana abịazịa na lokal gọọmenti onye na-achị Igbo etiti bụ Nkechi Ugwuoju maka na ịma ndị ọbụla na-anụ olu m ebe a na-ekwu m ga-ebugodo ụzọ tụọ onwe m mbọ isigodo na onwe m pụtawa maka mkpụọ maka ọchịchị ime obodo ikwu ka o si wee dị na ụlọ nke gị tupu itinyewa anya na etu nke onye ọzọ si wee dị abịa na Igbo etiti Nkechi Ugwuoju na-eme ọfụma ọ na-eme ezigbo ọfụma mana ihe nchọpụtara bụ na imewe ọfụma rụwarụ ndị obodo ihe ha chọrọ ndị bụ ndị ukwu nọ n'obodo ndị na-ewere ha bụ ndị nze na ọzọ ga-ekwu ka obodo ga-esi wee gaa ọ na-amasịcha ha maka na ihe o jiri wee na-amasịcha ha bụ na ego ka eji arụ ọrụ ha ọ masịgo ha ka ha bịa ka eke ego ya bụ chairman nọkọta ọkpọ onye a were ego nye onye were ego mana chairman a-bịara ihe ọ na-eme bụ kedu ebe ụzọ adịrọ mma kedu ebe ide mmiri na-emebi ekpo na be mmadụ kedu ebe nke a dị kedu ya na obido na-arụ ihe Ameche nwere iwe ihe anyị kwutara ugbu a chetara m ihe maka na be anyị na Ogbeke ụmụaka m ntorobịa nata wee fụza ka ihe niile si dị ụgbọala ada agazi ihe adịghịzi mma a wee zukọ ajee na nke Igwe asị Igwe
ihe a na o kwesịkwana na-ekwesịkwana ịhazi ihe a igwe Chizzy emechazi ndị a ụmụaka emechazi wee weta alo ka a ga-esi wee mebe ya wee zụtagara aka na ewere ndị na-achịgbu ndị dịka ndị na-achị ime obodo na-ewere ndị PG ndị development ihe nwanne na ọchịchị ha na o dochara na afụchaghị ihe emere ka ha na wee tụzie alo ka a ga-esi wee mee ka ọ dị mma ha darubeghị igwesi amara ihe ga-adị mma si mee ka obodo dị mma na ya ga-akwado ya ụfọdụ ndị mmadụ pụta ụfọdụ dịka ihe m ji ekwu ya ma ihe rụtụrụ aka wee pụtasị na ha bụ G8 ka ọ ji gịnị wee dị na-agwa onye siri ndị ahụ kwuo onye gwara ha kwuo ụdị ihe dị otu a nsogbu ha bụrụkwa ihe kwuru nọ ndị kwuru ọ bụrụkwa na ihe kwuru ha bụrụ ihe ga-agara obodo n'ihe obodo niile ọkwụ dị ha ka a na-afụ asị ụmụaka gịnị mere unu ji pụta kwuba ihe ebe igwe si ha unu mara ihe dị mma biko ka e mee ya ka obodo dị mma ụfọdụ pụtasị onye siri ụmụaka kwuo ifugo ihe na ihe mere n'obodo ada dị mma bụ ndị ụfọdụ na-apụta na-asị na ha bụ ndị ndu mana chairman anyị bụrụkwa onye na-aje kọwara akụkọ na onye ama maka tupu ọ bụrụ chairman Igbo etiti ọ nọgo n'ọkwa dịka onye isi pati PDP arọ Igbo ọdụka anọ nọcha wee mara Igbo etiti ọfụma mara ka o si wee dị obi n'ime obodo onye ebiro n'Enugu obiro na Nsụka obi na be ha n'ụlọ ya ka o si abịa ọrụ amụrụ m chairman ọzọ n'Enugu a bi na be ha ya bụ na mmiri na-ezo asị na mmiri ekpo ọ na-afụ ihe niile ọ na-afụ eti ọnwụ na nke a mere nke a onye a ga-ebu onye ọbụla ụzọ wee jee ebe ahụ ị na-anụ nwaanyị a o wee bịa ụfọdụ a na-akatọ ya kedu ihe a na-akatọrọ ya na ọ dị eke ego o nwere onye na-ekwu otu ụbọchị nsị ya ngwa Igbo onye ebe okwuo na Igbo eti nsị ya o nwere ihe omegobu nke o nwere nsị ya na o butokwa transfọma nsị ya kedu ihe ị chọzi o were ọkwa ị na nkịta ịgbanye ọkụ na-amụrụ ọkụ ndị nọ n'obodo a na-amụrụ ọkụ ọ bụrụ na mmadụ 10 ma mmadụ 100 bịa kee ego a were ya tinye n'akpa o nwere ụzọ dị n'Igbo etiti n'Ukeghe kemgbe o nwere onye dị nkịta mara mgbe ụgbọala gadobere nwaanyị asị n'ọjọs kedu ka onye ga-esi ibiri ebe a jesi ebe ọcha na ụzọ adọrọ o jekwa ebe ahụ arụgo ụzọ ahụ kịta ị na-anụ mma be anyị ohodo katapila abịago be anyị ị na-asụ okwu na ụzọ adịrọ n'Ogbeke ndị Ọnkanụ East ka Ọnkanụ West unu enwero katapila ma osi ike ha na-ekwu bụ obodo bịa gbanye mmanụ ka a bịa bụrụrụ ọrụ unu mana ụfọdụ kwa ga anọsị mana ụmụaka chọrọ ime ka ejebede ije ahụ ụfọdụ si ọya bụ na ụfọdụ si gịnị mere ụmụaka ji bazi si ekwu ọka iwe ụfọdụ ga-asị mba na onye dị etu a na anyị na-ada ayị na anyị na-ada akpakọ na ọ na-enupụ isi maka ya maka ofu onye anyị ama eje rụọ ọrụ ndị ahụ ụzọ ịnafe ihe na-emecha o nwerekwa abịa na-akpọ Buhari ndị anọkwa n'ime obodo ọlụ asị ha lụọ ha na-alụ ya onye maka anyị na-ekwu na o nwụcha ndị dịka onwe ndị nọcha na ọchịchị na-afụcha ihe ha na-eme na ijuo ndị obodo maka anyị nwa bụ ndị na mgbasa ozi na-adịta akwụkwọ anyị na-afụ mana o nwere ndị maka ịma na ọ dị ka ihe mana ụmụ ihe a niile ekwesịrị ime ka anyị wegoro ya na nkeji na nkeji ịhazi ụlọ ka esi ati ala ụlọ ụfọdụ chọọ ịlụ ụlọ ha ịfụ na a na-azọzi ma ịkwanyere onye ahụ ụzọ ụfọdụ amarụ na ihe okwu ya kwesịrị imebe ijekwa ndị ime ọchịchị obodo nekwa ebe anyị chọrọkwalụ ya ụzọ ebute m ụgbọala na-agba ụzọ akwụọlụ ya ụzọ maka na ihe iwu kwadoro a na-ahazi ya ụfọdụ ebe asị maka na ọrụ n'ime igbo obodo a na-alụchizi ma ebe ọwara mmiri kwesịrị isi wee onye na onye a bụ onye pati o jee rụọ aka ebe a hapụrụ ka mmiri were na-aga ma ọ bụ ebe ụmụaka kwesịrị ya na-aga egwu emechie ma m mgbe anyị na-eto na kokam anyị na-eji ndụ pak anyị si kampụ pụta anyị ruo ụwa banye na ngwo pak ihe a niile dịcha ya na-ekwu mana ndị na-arụzi ebe ọfụ kịta ada etinyezi mana ihe mere ya bụ na ọnụọgụ ndị mmadụ na-abawanye n'ike ihe e nwere
ya mere na ha ji kwesịrị ịpụta hazie ihe ọfụma ka o wee baala onye ukwu baala akwa ma abịa ka ejisi ebe obibi ndị mmadụ amaghị tinye ụzọ ga-aba ụgbọala ya ka anyị na-egwu na ụfọdụ ama ụfọdụ ga-arụcha ụlọ ụzọ agaghị abazi ebe ha ga-ebuji ụgbọala ha mgbe a ga-abịa na lokal gọọmenti ọha ga-eje were katapila wee kpụchacha ụzọ anyị ada-asị rụọ ya kọrọta tee ya kọrọta nke a bụ ọrụ steeti gọọmenti ga na-eme mana lokal gọọmenti ịnụkata ị na-ajụzi kedu ihe ndị a na-arụ onye ka anyị na-esi kedu ihe ndị a na-arụ amechọrọ m ka anyị ga-ajụ ndị mmadụ mana na-ewe ndị na-arụ n'obe chọọ ịgbagoro aka ebe na họdụ na a na-arụ n'ụlọ onye nke mụ na-arụ mụ ha chọrọ ikwu maka nke ndị ọzọ ma onye kpọọ ọ ga-esi wekwu maka ndị nke be ha ya bụ mana nke be anyị na-arụ akụkọ gị ihe bụ nsogbu ya na ọ dị eke ha ego ka ha rie hapụ ihe ọ ga-arụrụ hapụ transfọma hapụ pọmpụ onye a bịara n'ọkwa ga-echeki pọmpụ niile mebiri na Igbo etiti mmiri nara agba na bonu afụgodo nke ụzọ abatagodo ọkabụrụ cheki ha ncha niile ọsị ka na kama ndị na-asị anya bịa rụọ nke ọfụ ọsị hapụ nke ọ bụ obere ego ka a ga-eji mezie ha na-achọ ka arụọ nke ọfụ ka enye ha kọntrakt ka enye ha ngo ka e were rụọ onye mezie ya mezie ha niile ọtụtụ ndị mmadụ na-anwụ mmiri kịta anyị na-abịa. Do you need clarification and direction regarding God's plan for your life? For over 40 years, RBTC has empowered thousands of Hagen's Rema Bible Training Center invites you to a taste of Rema. Come and experience what it is like to be in a Rema class session live in Enugu. Join Reverend Tokumba Dejuwon and Dr. Akuna Dejuwon at London International Hotels Limited, 2 Itudu Street, Upper Chile, New Haven, beside National Neuropsychiatric Hospital, Enugu, on the 24th of July 2021 by 10 a.m. prompt. If you are in Enugu, Oka, Nsukka, and its environs, you don't want to miss this wonderful and impactful experience. Come and get equipped for outstanding success. See you there. For inquiries, call 0703 558 8881. Ọdịma ndị be anyị ọrụ nzukọ ka anyị nọ na ya na ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM akara narị kpọm na itoolu bụ akara ga-eji wee weta gwa ha na ihe anyị na-ekwu maka ya bụ ọchịchị ime obodo ọ na-erute ụlọ aka ihe ndị ọchịchị ime obodo kwesịrị ime dịka ịhazi ka a si alụ ụlọ imepe ime obodo ihe gbasara ahụ isi ike ndị obodo nakwa ụzọ na ụmụ ụzọ mpiogasị esi aba obodo ebe egwuregwu ọba akwụkwọ nakwa ka ogbe si adị n'osinachi na ụmụ atịtị a na-ekpofu ya n'obodo na-afụdụ ha unu mara aka were ndị na-achị ime obodo na bunu 09097711009 maọbụ 09023111009 iwekwara ike ịkpọ na 07050791009 ịkpọ igbe okwukwu nkenke onye na-akpọ hello afa gị biko gwa ya afa gị sụọla ya igbo yele ugozi afa mgbuchi ugozi biko ekwu na mgbede a na-atọ m ọkacha nke Amechi kwuru maka nwaanyị nọ n'isi ọchịchị Igbo etiti nwaanyị ahụ o chukwuzigara ya ebe ahụ abụghị m onye Igbo etiti bọta ana m afụ ihe ọ na-alụ ị na-agafe ebe a ike ibi n'Igbo etiti mụ na ọtụtụ ndị isi ọchịchị lokal gọọmenti alụgo mfụ ka ha si alụ nwaanyị a bụ ọwụ ndị emere ka nwaanyị o chukwuzigara ya ebe ahụ m na-ekpe ekpere ka wuo ndị ka ewezuo ya ahụ na obodo ya bụ Naijiria. Ọ dị ma obodo nke gị obodo nke gị ndị ọchịchị ime obodo a na-alụrụ ụnụ nke ekwe ihe kwesịrị ịlụ aka ebe a ka mma maka ya ihe mkpụrụ ebe ahụ ka m na-esi adị m ekwu ka m kwuo ngwa daalụ nwanne daalụ amecha gbanarị gị aka ebe ịma na eziokwu amụrụ ọkụ eme ehihie mụ abụrụ onye ga-apụta ebe a kwuweliwe ọnụ anụ ma ịjụọ m maka mụ bụ onye ị ga-ajụ maka chairman m kwuo ịjụọ m maka onye na-anọchite m na House of Assembly m ga-ekwu ya ebe a ịjụọ m maka onye na-anọchite m na House of Reps na Senate m ga-ekwu ya ebe a mana Amechi ihe anyị kwuru na-egosi na nọọ asị ka ụfọdụ na-asị maka na ije kwuru ụfọdụ ndị a ewere ọkwa n'ime ime ọchịchị obodo ọ sị gị na ihe ndị a na-edugodo bụ ndị
ndị otu asọ na bekee na stakeholders na-ewe stakeholders na ya na ndị stakeholders na ya mee ha ka obi dị ndị stakeholders mma onye ọka na o ya bụ ndị stakeholder bụ na ọ dịka ndị nwe obodo n'anya o nwere a bụzi ihe kwesịrị ịlụ nwaanyị a ka nka na-eji igwe etiti amatụ maka na ofu onye agbagoro maka ebe ọ na-akpọ ndị stakeholders meeting ụfọdụ adakwa abịa kedu ihe ha dịrị eje na ọ dị-emeta ha mma kedu ihe bụ na ọ dị-emeta unu mma kedu ihe bụ na ọ dị-emeta unu ndị mmadụ na-anụ unu ebe a kedu ihe unu chọrọ ka o mee ka o were ego igwe etiti kee ị na ya na-ekwu ọ bụrụ na ụzọ bụ na adịrị ọnụ mma jee gwa anụ chairman bịa na-anya n'ụzọ a ka e were nke anyị oge anyị wetaliri nwa afọ agba anyị chịrị ime ọchịchị ebe anyị oge tupu ọ bata o jesiri ebe obodo a niile o nwere nkwa ọ na-ekwerọ ọ gara ogbeke gị gasịa obodo gasịa esesịa ma ihe niile sịrị na-abata igwe be anyị wee na-asị ekele dị Chineke na okwecha nkwa igwe be anyị nkwa na a ga-eme ihe a niile mana ama m na-afụliri ya n'ochetarịrị ogbeke tupu ọsị ebe akwụkwọ ka anyị were okwunu 09097711009 maọbụ 09023111009 afa gị na-ebe ishi akpọ ekele gị nwanne daalụ nwaada anyị o tekwala o tego n'ọrụ bekee ekpere nsogbu ike anyị mara ugbu a na anyị na-enye exam dịka onye nkiri na-aga na-akwado nwa nsogbu adịtị ọnụ n'okwu nwanne m onye na-achị okpuru ọchịchị Ọnịcha ọ na-eme nke ọma ịnwe ọmarịcha ahịa a na-arụrụ anyị na nkwa abụ isi roundabout lọkọp chọk ya jide ya bụ maazị Felix Igboke ọ bụ onye isi ọdịnaka ga-ebu nwaanyị ụzọ niile mgbe na-abanye n'okpuru ọchịchị nwe obodo dị iche iche na Ebonyi steeti ọkpamkpam amakwa m otu ahụ na ọkụmbụ gburugburu na ọ na-amakwa oke ya n'imepe Enugu steeti na ọ bụrụ na ndị bụ nwoke onwere na mbataba Ebonyi steeti ya n'otu a daalụ nwanne ekele gị nke ọma daalụ ezigbo mmadụ daalụ ọ dapụtara taa ị ga-anụ ọ ga-adịrịrị gị na mma o kelekwa ndị ezinụlọ gị o daalụ afa gị na-ebe ishi akpọ gwa ya afa gị na-ebe ishi akpọ ọchọ ihe emere aka ọ dị mma mana ị nọ n'akpa ugobe anyị daalụ enweghị ndị na-agaghị adị mmadụ na onye ha bụchi ihe oge obodo ihe ndị na-arụ ọrụ gọọmenti ya na-asaba aha ka akwụọ ụgwọ ọnwa ego adịghị asị ndị ha na-achị eji daalụ ihe anyị na-ekwu ndị abịa Imo ụfọdụ a na-anụkwa ihe anyị na-ekwu daalụ nwanne daalụ ngwa daalụ anyị na-ekwu maka ọchịchị ime obodo ndị ọchịchị ime obodo ime ha kwesịrị ịlụ ha na-abịa n'obodo unu ka onye ọbụla ọ na-ata onye isi ogbe gị ụta na ọ naghị alụ mana ewe ndị atịgasị n'ọrụ ka ha megasị ihe ha kwesịrị ime ha na-eme ya ụfọdụ bụ obodo were n'aka ugbo nke ukwuu mana ụzọ ofu n'ime ndị ime ọchịchị obodo kwesịrị ime bụ ịlụ ụzọ ma ụzọ esi aga ọrụ ugbo oke na ọrụ ịhazi ya afa gị na-ebe iche akpọ ekele gị dee ka ime ekele gị nwanne ndị ebe iche akpọ Nwachukwu gaa n'iru
biko ịma na ihe atụmatụ nke ahụ sọ na mgbede a maka aka n'ebe onye ọchịchị obodo n'ebe ejilelu na one day Enugu South ya na mere Enugu South onye icheche Enugu South bụ ihe na ndị dị charge one day anya ebe ahụ nwanne m nwoke ụzọ anaghị ekwu okwu nke ụzọ o nwere ebe anyị si aga ebe ahụ ebe ụkwa mmiri na-achọzi ikewapụ ogologo ụzọ ahụ ịmana nnukwu mmiri zuru ndị bụ moto adị aga ndị bụ ụkwa adị aga ego na preshọs ego na one day bus stop banye okeke na preshọs ndị mmadụ adị aga mmiri na-ezo nnukwu mmiri na-ezo ịnọ n'ebe ị nọ ebe ị na-azụ ahịa ma ebe ị na-azụ nnukwu mmiri wee na-ezo adịghị atụ obi n'aka maka moto ama nga ndị ụkwụ ama ngakwanụ ana ama na e nwere onye isi oche nọ na ọchịchị obodo nke Enugu Local Government onye isi oche ahụ o nwekwana otu esi ekwu ka abịakwute ọtụrụ ebe ahụ emebi ọnụ orie mmadụ maka mmiri na-ezo mana ndị obodo ndị bi n'egbugbe ahụ ejekwana ụfụ gwa ndị a ka anyị chetara ha ọrụ ebe ọ bụ na ha na-alahụ ụla na ha amaghị ọrụ ha anyị ejegbu mechaa ndị landlord mechaa mee mitin n'onwe ha ndị landlord n'ihi ha mechara at the end onwe ihe mmepụta maka ndị landlord mecha kpọọ ọkụ onwe ha maka ndị tenant dibia mecha kpọọ ndị landlord ebe ahụ na ndị ọchịchị onye isi ọchịchị obodo a onwe ihe ọchịchị mere anyị na-ekwugo kedu akpọ onwe ihe ha mere akpọ ndị landlord emecha naghị afụ na amaghị akwụzi ndị landlord ụgwọ ebe ọ na-achọghị itinye anya maka ụzọ ebe ndị na-akwụ ụgwọ ebe ha si ụzọ mana ha ya ogodo ụzọ ndị landlord si oke na ha ya n'ihe mere ruo na taa nwanne m nwoke ejigo m ebe ahụ 4 years ma ruo ma na onwebe ihi o mechara oge o nwere oge ụzọ nke one day road medo bụ onye anọchite anya ndị saịdị ahụ na House of Reps onye ugwu o mechara abịa rugide ụzọ rute ebe one day preshọp akwụsịa mụwachi ojiri ba lokal gọọmenti ka onye na-achọ ojiwo onye bụ Barrister Frank Lokamude na-ezuo nke ahụ nwere anaghị ekwudo okwu nke ahụ ekwu ọ banyere n'ọchịchị ka oji nwụrụ onye ugwu ọba aka n'ugwu ọba onwe ha aka na ụlọ nkwụ na wana nsogbu ụkalị daalụ abechi ọ dị sọsọ ndị ọha odobe ihe ritere uru ndị ha ndị niile kpọrọ ọ sị na abịa n'ụzọ na ọha niile yi opi ya bụ na oji ribana abịazie na one day ọ dị mma ihe anyị ji na-ekwu ihe ahụ onye isi anyị n'Enugu biko ndị etinyere n'ime ọchịchị n'ime obodo ndị obodo si na ha ada alụ ihe a kwụsịrị ihe niile yi ịba n'obodo m ihe niile ịbịa n'ogbeke be anyị afọ gị na-ebicha agbọ amecha na-ekere gị Fayose gaa n'iru Fayose ị ga-aghọta Chizzy ka m kwuo maka Nkanu West onye na-anọchite anya Nkanu West na-atụ akwa nke bụ eziokwu mba onye na-achị n'ime ime ọchịchị obodo ka anyị na-ekwu ọrụ kwụsịrị ịwa ya bụ chairman local government area ka m na-ekwu ya enwebezi nna m nke bụ eziokwu bụ na nwa amadi dakwa ọ bụ plazọ ọ na-arụgoro na Agban dị na nke ọ na paakị ọ na-arụ n'Ọzara onye na-alụ ndị onye ewe ọgba obodo nwe nke ahụ ọ na-arụ plazọ ọ na-arụ atliso development otogodo onye a na-akpa ndị obodo onye a na-akpa ndị Nkanu West a sị a na-agwa gị na ụzọ anyị ji aga si ogbeke gaa Akpa Ugo gaa Ukwuruta gaa Ụgbọọka na ụzọ adịghị na-enweghị ihe dị na Ogbeke kama ga-aga lokal gọọmenti chairman gata ya bụrụ ọmụnọpụta kama na magarọ Chukwu agaghị ekwe ka ijezi ụdị kedu ụdị ihe dị ha ịmara na ime eje ị ga-esisi ịgbara aka ego ndị obodo na-arụ ego ndị obodo ka ego nke ịfụgo ihe nwa na-emenụ anyị na-ajụ gị kedu ka anyị na-ege anyị na-ajụ gị sị gị ọnya nwa nwe chere nwanne m nwoke ọnya nwa nwe plaza
ka ndị obodo nwe plaza isi kama ị ga-ejecha gbara aka ịgbara iburuzie ego ndị obodo na be gị chipo obodo abịa na be gị na-eri nri achọ ịrụ ụzọ anyị bịa rụọrọ ha ụzọ amechifugoro nsogbu ndị ụfọdụ na-enwe ọkwa nsogbu a ka ndị ọchịchị a na-enwekwa maka na ụfọdụ kama a ga-ejekwu ihe ga-emepere obodo ụfọdụ eje chọba ego agụụ jikwa chọọ igbu ya ka egbuo ya ekpere na-ekpe bụ onye anwa na anwa Chineke anwa na anwa kwe ka o sie imi sie ebe ọchịchị ma nke ezinụlọ ma nke vileji ma nke obodo ma ya ma ọdịrị town union president ya makwa ihe ọ ga-esikwa ụdị okwu a afa gị na-ebi ishakpọ gwa ya afa gị na-ebi ishakpọ onye ka isi na-abụ ori ya kwa onye nne ka agbanụ be anyị ịma na agbanụ were mmadụ tinye ọnụ n'okwu ebe na-agba nke ishakpọ mụ ada nwanyị mgbe ọgọdọ be anyị akwụ mgbe ọgọdọ akwụnụwa wefụtara anyị onye chere agbanụ ngwa tinye n'ọnụ n'okwu ada nwanyị daalụ efugono echiburu na Nkanu West bụ onye mgbe ọgọdọ afa gị na-ebi ishakpọ ahụrụ m esi ibu ego na ihe mmiri bụ ịgba aka na like na onye ihe ga-arụrụ ndị polu ekutugo m disensi ekutugo m kwube ekutugo m m ga-achịcha onye ihe ga-arụ ndị be anyị ngafe atụtụsị akwa maka na mana m agara aga na anyị bụ nwanne nwoke gara chairman na agba ihe akpọ amadi a nwere very nice decision maka ihe niile o mepụtara aka na ọ ga-eme mana ihe ọzọ ị ga-achụ ihe a na-adị akọdị na onye isi si ha na projekt anyị nwere mazi ka eziokwu ihe ọzọ ụbọchị m na-arụ kọrentị na onye isi sikwa ka apụta projekti ị na-arụ infrastrọkchọ nna ịmara ihe mgbasa ozi a jikara ma bụ ihe mere eme anyị anaghị ekwu n'ihe a sịrị mgbe ị bịara ka ichie ịmara na ị ga-arụrụ obodo ọrụ asị stomach infrastructure kedu ndị a na-emerụ stomach infrastructure mmadụ akọsi n'ahịa enwere isi ya alụzina mana a na-alụ ọrụ n'ọhụụ Ikechukwu ọgasị onye isi ga-asị ndị nke ọzọ rụọ sị ndị nke ọzọ arụrụ onye amarachi amarachi ya akọzi na ya ata ya ọkpọzi na mmadụ ama m na onye isi na-enugwe abụrụ ihe ka ọ na gọvanọ si ha gọvanọ ga-asị gị jewe chiwe ọchịchị ime obodo si ga-arụ n'ọrụ kedu ụdị akọ dị ha gwa ya afa gị na-ebi ishakpọ afa gị na-ebi ishakpọ gwa ya afa gị na-ebi ishakpọ ọ dị mma onye nke a mara na ọ batara 09097711009 maọbụ 09023111009 akara ekwentị ga-eji wee tinye n'okwu afa gị na-ebi ishakpọ afa gị na-ebi ishakpọ ana m anụ mmụọchinne ọ dịkwala mmụọchinne tinye ọnụ n'okwu ọ dị ka ebe ị nọ mmiri ekwere ka anyị nụ ihe ị na mmiri ọ na-eze ebe ahụ ngwa tinye ọnụ n'okwu bee ya nke ekele oge asịbago anyị kwarapụ kwarapụ mmụọchinne daalụ n'ezi agụ anụghị onye na-achọ ọchịchị ozi agụ ịnụrụ ego ya afa gị na-ebi ishakpọ gwana ya afa gị na-ebi ishakpọ onye akpọbụrụ na akara ekwentị a biko gbanye ọnụ ka ndị ọzọ wee tinye ọnụ n'okwu afa gị na-ebi ishakpọ ewere afọ Igbo Chibụzọ ebee ka ishakpọ onye akpọ ugo anyị ọ bụ ogologo eji ka ọ bụ onye mba na ịmara ka o shido ugbu a nọ mfụ ịnụ na mmiri ibe a eji ahụ uju mebe ibe ga-amasị anyị
ọ dị mma tinye ọnụ n'ofudo anyị ndị akwa nwanne unu na-achịchị Kano West ugbu a mana mmepe ọ na-abata mmepe kwesịrị na-abata bụ unu ọ na-awa ike na ọ na-arụ anyị modern market na agba mba onye fudu ibe na-adụ na-eye ịfụ na oge adụ otu anyị tiri ọnụ n'ofu nke gị anyị asịgba efu na fudu ofu nwanne m tinye n'ọnụ n'okwu nwanne o ọ dị mma afa gị na-ebe isi akpọ biko kwụsị okwu ike o ana m ekelekwa gị ndị ka ime amecha na-ekele gị daalụ onye ngwo ọkwa mmepe na mmepe ime ọchịchị obodo na-abata ngwo ọ na-abata ihe na-etinye ọnụ na ihe o nwere ya mechiku kọntụbatara ndị na-achị ime obodo dịka ime obodo ngwa tinye ọnụ na ya o bụ na mesi na onwe ndị ọ na-apụta n'ọchịchị ụmụ okorobịa dozi obodo maka na ha amakwado ego pụtazie ndị ugbo ahụ aka amakwado obodo bata laki na be anyị na-agwuo na etiti ama nkwọ ndị nke na-achịgbu mana ebe nwere yut ga-adị n'udozi obodo ndị ga-agba ndị yut ahụ ha ha meziga ụmụ yut oge ide ihe ama bụ na-egbu ego anyị bụrụ ya ebe etinye maka okwu nke ọ jọgburu onwe ya onye nwazi ụmụ nwa okorobịa nke bụ onye ike agwụ onye nwa ike isi ogbo ha hapụta ka ụdọ gwere dozie ọgụ dozie mmiri ngwadalụ ha kụziri ihe niile na-atụgharị ụmụaka niile ọ kwụdo ihe i kwuru na a ga-apụtasị kedu onye siri ụmụaka o mere nwanne m nwoke o mere na ogbeke ndị ụfọdụ si akpa ụfọdụ bụ ndị gbachiri ụzọ agaghị ekwe na ihe ọma na-abata n'obodo mana Chukwu okike abịa ma aja ana Igbo ga-achụ ha ọsọ afa gị na-ebe isi akpọ biko bee ya nkenke Chukwu Emeka dị jike wa akpọ ngwa bee ya nkenke n'oge asịgo anyị kwarapụ onye nke anyị na-alụkwa ọrụ ọfụma Nkanu East very big nnukwu project ya o ji n'aka ngwadalụ ikele uche na obodo anyị na-ekele gị ịfụgo na ha agba akaebe na ọ bụrụ sọsọ ndị aja mmadụ amechi na mpịachi chịkọnata okwu ọnụ mpịachi na mmachi ịkwụsị na ndị ahụ na-abụ onye weta ezigbo echiche onye weta ezigbo atụmatụ ma ọ bụ jewu ije ka ọ dịrị obodo mma asị ka akụtu onye anwa maka na onye na-ekwu ka ha na-ene na ọ bụrụ onye ihe ọ na-ekwu ma ihe ọ na-eme si hapụnụ onye ozi na-etinyewe anya n'ozi si hapụnụ onye wetara ezigbo atụmatụ tinyewe anya na atụmatụ eji ka obodo wee dị mma ọ bụ na ihe a bụ ihe na-eme ka obodo gawa n'iru onye ọbụla ya ezigbo atụmatụ si n'ebe ọ nọ wee pụta si kwado ya onye ọbụla tinye aka ka ọ gawa ka emewe ọfụma obodo na-aga n'ihu daalụ otu a ka anyị ga-esi wee na-apịacha ekele na ukele ya cheta okwu niile kwuru ebe a na alụ na akpara ebe agba echiche ndị kwuru ya ọ bụrụ echiche ka anyị na Solid FM ihe anyị na-achọ bụ ka o wee dị ma biko atinye gị n'ọkwa rụzie ọkwa gị ọfụma abụ m Chizzy Ani jezie na YouTube ugbu a ka ije kirie ka anyị si wee hazigasa ya maọbụ isoro m Chizzy Ani na Facebook maọbụ soro Kpakpando TV na Facebook maọbụ ije kiribe anyị na Kpakpando YouTube Kpakpando TV na YouTube mgbugharị ọnọdụ ugbu a anyị eme ụmụ ihe dị anyị lie afịa oziọma ejiọfọ ọkwụgoro chinchin ijele nwaanyị ọkwụgoro chinchin na iji wee duru wee gaba n'oge nke ya cheta na abụ m Chizzy Ani echi anyị eme ya n'ụzọ omenala ka ọ dịnụ